Prince okechiukwu Nwamgbenta oyibo inubekwala Akuabata la ọha akpụ lo bulatara machine wele ka ụmụ okorobịa be anyị na ọha akpụ nwanne m ife nke a karịkwara Chineke ewetago onye nzọpụta n'obodo anyị ọha akpụ Nwata etogo na wa murebe busigo mighty chigoze wa mbata Akuabata wa murebe busigo Nwata etogo na wa murebe busigo mighty chigoze wa mbata Akuabata Tonu ya Akuabata gonu Akuabata udogwu ndị ọcha na-ejele ozi Akuabata Yabo wa patagonu Akuabata Ojimote magonu Akuabata Onye kunibime Akuabata Oyi Onye bụ Chigozienu Onye bụ Chigozie Agụ Nwambajua Onye bolo Chigozie ya bụ mighty Nwachukwu gozila agozi dimkpa na-egbu m ya n'ụkpanụ eze ndị Igbo na Brazil ọganyị gadanga ka anyị na-ekwu okwu ya Akuabata one of ọha akpụ Ojimote mogo Akuabata Wodi bi mu moto ke mu na ki pass wa Akuabata 1990 ọha akpụ Akuabata 2021 ya bụ nwata etogokwanụ ya bụ nwe bugo Akuabata onye bụzi etogwunu ya bụ Chigozie Nwambajua mighty kele kpokwu ya bụ nwa na-ekwunu na amụrụ ya n'ezinụlọ Mr. and Mrs. Abalaja Emeka Mbajua ya bụ ezoru Honorable Kalaja Nwambajua ya bụ chairman dike Papa Chigozie ezigbo nna m Chigozie mighty chairman anyị eze ndị Igbo na Brazil n'afọ nne ya Mrs. Evelyn Mbajua ezi nne nwanyị ọma ọ nọ n'igbe akụ udozi ego Kalaja nwanyị ọma afọ mụlọ ọmụmụ ezi nne nwanyị ọma mama n'ịdị mma Igbo ekwelugo nwata etogo na wa murebe busigo mighty Chigozie Nwambajua Akuabata ya bụ nwata etogonu na wa murebe busigo mighty Chigozie Nwambajua Akuabata Konu ya Akuabata ya bụ Akuabagonu ife balaba na abasigokwanu unugo na Akuabata
dị na nwata ya bụ Akuabatagonu n'ọgụlụ akwụkwọ ụmụaka ibe ya o mesịa wee gbaba mbọ akụna gbakwala ọkada akụna gbakwala ọkụkọ unu mana nwata na-eto n'ụgbọ na nwere onye ma ife ọ ga-abụrụ ala ekpuchi afọ ime aka mgbasa ya bụ Akuanikunu o mesịa jebe obodo oyibo Indonesia agụnwa Jakarta ebe ahụ konobute ike izizi welata obodo anyị maka na kuru ụlọ ka onye kpalụ ya obodo na-enwela aṅụle oche n'obigo gbalanye amaghị na onwere ife Chukwu na-akwadoro ya na nke ikpeazụ a ya bụ Chigozie o mesie jebe obodo Brazil ebe ahụ konobute ike mmadụ 10 ọtụtụ mmadụ ka o nyere aka n'ọnụ na Brazil wee tụtrela motosaịkụl keyi ụmụ okorobịa n'obodo nna ya obodo akwụọla ya aka odogwu na-ekwu okwu na o jiri 1 month wee rụọ ụlọ elu n'obodo nna ya obodo wekwanụ na ọ na-eme odogwu Akuabatagonu Nwatitego na nwamụrụ ebe musigo Mighty Chigozie Nwamgbenta Akuabata ezigbo na Brazil Nwatitego na nwamụrụ ebe musigo Mighty Chigozie Nwamgbenta Akuabata Mighty na Jakarta Akuabata Akuabata Mighty Mekene Akuabata ezigbo n'ịdị mmanụ Akuabata odogwu gbala akụ elicha Akuabata nọọsị m kelere ya nụ ezi nwanne nna ya Reverend Father Donatus Mbajua na ọ ga-adịlụ ya mma Fada n'anya ekene onye nsọ ụnafụgo n'onye Chukwu telu mmanụ Reverend Father Donatus agụnwa Mbajua Fada nke izizi n'obodo nne ya maka iyi na o mere ọfụma ya ka bishọp ji lesia ya anya wee ziga ya obodo oyibo ebe ahụ ka ọ na-eme mma Fada nye ekene ya nọọsị m kene ekpere ya nụ ezi nwanne ya fụrụ n'anya senior brother Junior Nwambajua jeje San Thomas nwasatụ na Igbodogo Santo nọọsị m kene ekpere ya nụ Kelechukwu Nwambajua Kesi our last born the virgin boy ya bụ Akuabatanụ nọọsị m kelere ya nụ ezi ada nna ya ọfụrụ n'anya kedu maka ezi ada Peace Agụ Nwambajua nọọsị m kelekwara ya Ijeọma Agụ Nwambajua ada na-eru ukwu anọ na ọ ga-adịrị ọnụ mma ada Akuabata nọọsị m kelere ya nụ ezi oyi ya ọfụrụ n'anya onye ukwu na Nsụka Okoye n'Ibima ya bụ onye ukwu na Nsụka onye maka nkene onye akụbalụ m egwu nụ solibe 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 solibe
solibe solibe yewu ụna afụgo nwata etogo nwata etego na nwa mụrụ ebe ebusigo Mighty Chigozie Nwamgbenta Akuabata ya bụ Akuabatagoro nwata etego na nwa mụrụ ebe ebusigo Mighty Chigozie Nwamgbenta Akuabata oji mmote mọgọ Akuabata akụ oji mmote mọgọ Akuabata oji mechi na-emegoro Akuabata onye akụka nneti Akuabata ya bụ Akuabatagokwanụ Akuabata onye akụbiego m moto ka mgbaba Akuabata onye ukwu na Nsụka nọsikwa ya Akuabata udogwu onye nwere gị welite Akuabata akụ Akuabata